azụ aga nọnyere nwanne anyị nwoke maka ihe ọ na-eme. Anyị na-asị ka igozi anyị ise ụkwụ anyị ji bịa ebe a ka anyị ji ya n'aha Jizọs ise ndụ mmiri ndụ azụ ndị be anyị si onye a nawara ndụ ya ndụ n'afọ na ndụ abịara ebo anyị adị ndụ ise ndị agọta anyị adịghị na mma ndị anapụrụ anyị adịghị na mma ndị Imo adịghị na mma ndị Abịa anyị adịghị na mma Enugu anyị adịghị na mma ndị Ebonyi adịghị na mma onwe ndị niile n'ebe a na ndị anyị lotere na ndị anyị lotere biko anyị adịghị anyị niile na mma anyị na-ayọ Chineke onye kere n'igwe ke ụwa mee ka anyị ke niile nọkọ ebe a ka ọ gọzie anyị ihe anyị na-eme n'ụbọchị taa aga ọfụma n'aha Jizọs anyị na-asị okwu anyị kpọfere n'ụbọchị taa onye na-aṅụ mmanya ya nụrụ uche anyị mee ya ji maka ya bịa ebe a ka anyị na-anọ udo n'aha Jizọs ise Chineke anyị na-ayọ biko dịka anyị ji ọjị maka Eke Oye Afọ Nkwọ abịala ọzọ n'otu izu niile ya adịla anyị niile na mma. Chineke biko anyị nọ n'iru oge na gbawa dịka mkpa wee were ọjị anyị akpọ na-ayọ sebụl ụwa biko ka ịgọziela anyị ọjị a ka ịgọzie ndị ya tịa ka anyị tata ndụ ka anyị tata arụ isi ike ka anyị tata agamniru ka anyị tata udo na ọṅụ ka anyị tata ezigbo ihe niile bụ nke ma dị na ọjị anyị egbubi ụkwụ si na ka anyị nọ ebe a taa bido n'ụbọchị taa ruo na Disemba onye aka achụtara ego ejiji ụlọ na-achụta n'aha Jizọs Chineke gozi anyị ka anyị taa ọjị akpata ndụ na arụsi ike n'aha Jizọs Kraịst bụ onye nwanyị ọzọ anyị ga-ebidokwa ka anyị si eje were maikrofon nye ndị Anambra wapụrụ anyị ọjị were maikrofon nye ndị Anambra wapụrụ anyị ọjị